na Nigeria obodo Chukwu chọli mmanụ ife niile nọdị ya nụ milion dị ya nụ n'ife olili ejunu mmanụ eji akpụgba ninu oil and gas mineral resources eji mali ụwa niile nọdị na Nigeria kedu ife anyị na-azọzinụ oke ọchịchọ ya bụ ife bụrụ Nigeria tata asị na onye gbọba ya ọkpọkọlọ ụmụazị eweli ya kpofuzi afịfịa nụ melu anyị ji nọdịzie n'ohu aka ndị anyị ka mmanụ ụmụazị Nigeria ewele gị iwe gbafuzie na mba ofesi dị iche iche ebe fa na-achọ dị mma fanụ. Indeed, Nigeria have received a lot of changes. Abi country people, una still want more change? No. Nigeria nenu je. Anya chori change chacha. Yeluba lezie je. Anya chori change chacha. Awusa lezie je. Anya chori change chacha. Ụmụ Igbo leje. Anya chori change chacha. Change ka cholu. Anya chori change chacha. Anya chori change chacha.
mana otinye ọmadụ esikwe kwada na onye taimi ya gwugolulu ya jikwala na ọ chọrọ extra time maka na onye dali examunu bụzi a na-erepiti si klas onye aghọlizi n'onwe enu ndị na-achọ ka fachi ọchịchị na Naịjirịa na fadizi ka aja dị na nene onye ifulu si na ya gashi na ya tiba Naịjirịa tata ife dị mmanụ eje nyezie ya ọchịchị nụ ọpụta mabazi ụkwa n'iwu ọlụnụ ọ gadabazie nụ ọ na-epete n'olisa bi n'igwe ka anyị na yozinu ojili eke anyezi anyị onye ndu maka Naịjirịa chọrọ ndị ndu na ọ bụlọ ndị ọchịchị ndu maka na o nwezi onye ji n'aka nụ na mụ bụ chi nwoke na-ekwu na-asị n'ọkpụzụ chọrọ igbu ogene nụ ya buru ụzọ lene gbanya n'ọdụ ọ malụzi ka ọ ga-esi wepụọ maka babado na-asị bụ elu ya ọnwanụ ọ bụ egbu ọnwa ị ga-etiwukwezi ka ọnwa onye bido n'ife ọma mmenwunu wele ka ị ga-emenwunu o wedịla anyị ma na Naịjirịa nkwa Naịjirịa na-enu uche Onye achọghị ya, onye achọghị ije njichacha. na-enu uche ji were Onye achọghị ya, onye achọghị ije njichacha. ife onye chọrọ ka Onye achọghị ya, onye achọghị ije njichacha. Awụsa lezie Onye achọghị ya, cheji onye achọghị ije njichacha. ndị olu oyibo Onye achọghị ya, onye achọghị ije njichacha. chenji ka chọlụ Onye achọghị ya, onye achọghị ije njichacha. n'ezie nu chenji Onye achọghị ya, chenji onye achọghị ije njichacha. Naịjirịa kpebe na-ebelenu ka ife niile wetu mmanụ na ndị ọchịchị emenanụ anyị nchanụ onye ifụlọ si na ya gachinu twelunu mụ votu na mbanye n'ife ya bụ mmanụ aga m etinye ilokolotanụ n'ebe niile aga m etinye ọkụ n'uwe striti laiti na n'ubi etinye bọọlụ ga na-abụ ebe niile ụmụ anyị ga na-agụ akwụkwọ n'efunu ife aka ọ ga-agwa anyị o mezie misteki banye n'oche
obido mmebi ife masịrị ya ndị tụli ya votu aghọlizie ekele ka akwa n'anya nụ maka ịmata amata na ọ latalụ nwa agadi nwaanyị nọ wee kwanyezie ya n'ọbịa na o meta na ife gụlụ ya ga-agụkwa ya ọzọ na ọ ga-achọbakwa agadi nwaanyị maka na ọ ghatala ewu n'ọnya na ọ ga-ama na igwe a na-enefi alụ ụfọdụ jiri chenji melechonu na chenji ka oge ji chinu na o mesịa banye n'ọchịchị n'ife niile ga-eche gizinu manya amaghị na ogbu oge nwere plan agadi nwaanyị na inine ka o lie nu inina na-eche ka oge sibazi na agadi nwaanyị afọ nnu ụmụ Igbo kezi ka ngwu nunu na-aba nwa fachia n'alụnu ife Igboli nwa gị ka ọ ga-aza nnu n'afọ onye na-etu ya nnu onye bali nwa ya bughalịa o bughalịa gị yewe n'iwe nu ụmụ Igbo chọlụ chenji nu lenu chenji anya achọghị ya anya achọghị chenji chacha fuelu dị ọnụnụ anya achọghị ya anya achọghị chenji chacha kerosene dị ọnụnụ anya achọghị ya anya achọghị chenji chacha ịpọtasi anya na-ebe achọghị ya anya nnu achọghị chenji chacha mmegbu na-emegbu ụmụ Igbo aka ndị nna anya achọghị chenji chacha akwa ụmụ Igbo ka anya achọghị ya anya achọghị chenji chacha ndị olu oyibo anya achọghị na-akwanye ya anya achọghị chenji chacha gaasị etinye ego anya achọghị ya anya achọghị chenji chacha ụmụ akwụkwọ dị anya achọghị ya anya achọghị chenji chacha anya achọghị ya anya achọghị chenji chacha nkwa chenji adịrọ mmanụ chenji ajọka nnu enyezie yi chenji oje gbalịzie yi n'aka n'ụwa na chenji adịrọ mmanụ na chenji adịrọ ọ bụlị maka ndị na-eme faji okeshọn feje gbanwe bezi ego nu feje chọba chenji fagetu nu na chenji adị egbozi mkpa na ndị anyị na-ekwuzi maka fanụ n'ọbụ ndị na-eji ego na bọgụ rapụ na dọla na fa ka anyị na-ekwuzi maka ya nụ maka na fada enyezi chenji chacha na kofa ka n'ezelenu egwu munu ngwa amala
ji ego nu fanelizie kike nu wenu na fadelizi n'okonu kedu ndị na-ekwuzi maka fanu Mr. Christian Mkpọgụ nwachi na-agbalị ọgụ eze a na-aya yọwa ọfụbụli ihe ji ọfọ ezi nwa si ụmụ onye yile n'obụli ihe ji ọfọ in Oru West Local Government Imo State ezi nwa na ọya dịlụ ihe mmanụ na ide enyekwa chenji chacha anyị wee kelebe chief Nwabụeze Ume ọbịa bụrụ ego wa ọfọkija oji ụlọ eme ọgụ Chief Chris Elusi ahụ Ogbueyi Omogo n'Iyala Kuti bus stop Kuti Cable Chris K Group of Company Limited Akalu n'ụlọ dị mmanụ tinye street light ọ ga-abalị oye nọ n'ide enyekwa chenji chacha kanje nnabụ obodo munu kanje zutezi nwanne munu nwanne onye oge anyị wee kelebe chief Ishie Obiadada Aloysius Odulukwe nwa chief one of Uli ezigbo nwanne m ọ ya abalị na ide enyekwa chenji chacha ka m zutezi odozi akụyenu nwanyị ọma onye gị na-akwụbido ụwa mana ọnwụ bịaziri buzie ya n'ụkwụ ya naba obodo afụdebe anyị na-asị ka mkpụrụ obi ezuruzi ike na ndokwanụ anyị wee kelebe Chief Moses Chukwudumu Chimelumeze one of Uli Dr. Moscow Tus Nigeria Limited ezi nwa na-azụ afịa na Garawo Lagos State ọ ya abalị n'ide enyekwa chenji chacha yiti mụ kelelu ya ezigbo oyi gị nụ Chief Ogbueyi Chukwuma Akalu na Chief IK Udeji Ekego IK International Chief n'Ozubulu Chief Nọsidi Akọma na mụ kelelu gị ezigbo oyi gị Chief Anthony Okonkwo Uli Flex Nigeria Limited na Garawo ka ọ na-eme mma na mụ kelelu gị Oke Ume ezi nwa Fakpo Akwata Anambra State na Garawo ka ọ na-eme mma ọ ga-enyekwa chenji o Chief Azubike Eze Omebisi n'Ozubulu na ndị abụ enyekwa chenji chacha na ifebe na-enyebe okpoke ego na panta dola egwu mụnụ
mwe natazi obodo munu kanje zutezi nwanne munu wanu Dr. Sir Ambrose Ojako Dr. ABC Ojako co-founder and chairman Seplat Petroleum Development Oil and Gas Nigeria Limited n'oge nyekwa chenji chacha n'enyemaka na-enye linduli na Chukwu ya gozi inu na nye choki cheji Nigeria lenu cheji anya chori chenji chacha lenu cheji anya chori chenji chacha fuelu ti onunu anya chori chenji chacha kerosene ti onunu anya chori chenji chacha gasi ti negonu anya chori chenji chacha tole ti negonu anya chori chenji chacha importer anya chori chenji chacha mmegbu na-emegbu mwi anya chori chenji chacha akwụmụ Igbo kan anya chori chenji chacha cheji kacholu anya chori chenji chacha ngwalezielu cheji anya chori chenji chacha onye ọma dugwu anya chori chenji ọ ga-abacha ifi na-eme na Chukwu anya chori otu ike nye mmadụ n'elu ụwa n'olu eziokwu na oge ebi ya tọba anya chori chenji chacha uche jigbo n'olu m anya chori ezi nwa osi ije nke na sango ka ị na-azọ anya chori obele nwa chenji chacha anya chori Mbajebelu chenji chacha egwu munu na mụ bụ Chinwoke abịakwa n'ọzọ n'ife mmanya ka na-ekwu na mgbe mbụ ka tụziri ilu na-asị agwa elo gị bịara na ọma mbụ ụfọdụ na-ekwunu isi rabụ n'ọnụ mana mụ bụ Chinwoke kụziri na enwere isi ọbụla ka ibie n'elu ụwa ka maka na mmadụ niile bụ ofunu n'otu Chukwu si kekwazie inu
n'ọgwọtọ ahụ ka o si wee kekwazi onye ọzọ nọ enweghị onye ọbụla ga-atụ ibu ụzọ n'elu ụwa ka nkwa enweli onye ga-atụlụ ụjọ n'elu ụwa ajụjụ ka na jụlụ enweli onye ga-atụlụ ụjọ enweli onye ga-atụlụ ụjọ enweli onye ga-atụlụ n'ụjọ n'elu enweli onye ga-atụlụ ụjọ n'elu onye tụjọ melie ya nu onye tụjọ na-emeligonu ya nu onye tụjọ na-etijugo ya na n'elu onye tụjọ si maka na alụghị ochie ya onye tụjọ taili ya stọk onye tụjọ esue ya iminu onye tụjọ akpụba ya mụnụ onye tụjọ emelie ya nu na-enwezi onye aga atụrụ ụjọ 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 n'elu ewele ofunbianu onye zucha keyo namba onye na-achụ n'elu ụwa n'ukibuo omeluyi gị nunu na gị na ya na-azụka fenu gị na ya bụ ofu ụmụnna na gị na ya nọ na laịnụ n'elu ụwa gị na ya na-emekọ fifenu na gị na ya bụ ofu nnenu na gị na ya bụ ofu nnanu gị na ya na-atụka fenu gị jetụ ya kibuo omeluyi gị nenu ka m jụọ n'ụbọchị amụlụ dike n'abalị ka mụlụ ibe ya nnuo na-enwezi onye ga-agbalụ ibe ya ọsọ nnuo ga-eme gịnị nu na dị ama nkwụlọ n'ugbo nnuo o ji na akpa onye ji n'aka nu enwezi onye ga-atụlụ ibe ya ụjọ n'elu ụwa nọ enwezi onye ga-atụlụ ụjọ enwezi onye ga-atụlụ ụjọ enwezi onye ga-atụlụ ụjọ ụwa ife na-eme ka ndị mmadụ matazi ya bụ n'elu ụwa ka anyị nọzi n'ime ya nụ na mmadụ niile ka nọzi n'ọsọ nụ
enwezi onye ka lụrụ ebe ọ na-ejenụ onye bụzi n'ụwa n'isi maka na onwezi onye ụwa bụ nke naanị anụ n'otu Chukwu si kekwazi ya inu na ọgwụ otu afọ ka o si wee kekwazi onye ọzọ nụ enwezi onye ọbụla ga-atụlụ ibi ụjọ n'elu ụwa ka anyị ọ ga-atụlụzi mmadụ ụjọ nụ His Royal Highness Igwe John bili n'ụwa yi Igwe John Ositadema umeyiro Eze Diora ma wa of Ogbunike na Chiwoke na-ekele yi Ogbunike ka na-ejezi nuwo ka nje zute ezigbo ọyịmụ Chief Francis Nwafọ Onyezia ibe malụ eziokwu ezi Nwafọ Ogbunike na Chiwoke na-ekele yi ezigbo ọyịmụ atụkwalụ na mmadụ ụjọ anyị ejebe na lilu na mmadụ ka anyị jekwube jekwu na lilu anyị wee kelebe Chief Chijioke ọnwa si ibe Freshway Company Nigeria Limited odogwu na lilu na anyị na-ekele yi o ịda atụlụ ndị mmadụ ụjọ nụ atụkwala mmadụ ụjọ n'elu ụwa nụ ituje melie inu ituje titolie kinu ituje ataili gị soto atụkwa na mmadụ ụjọ nụ oyimu anyị ejebe na guluzi Igbo na mmadụ ka anyị jekwube jekwu na gulunu anyị wee kelebe Chief Tochukwu Anụmba Nwachinemelụ wa ọfaguluzi Igbo na ịda atụlụ ndị mmadụ ụjọ nụ n'odogwu ada atụlụ ndị mmadụ ụjọ n'elu ụwa na Igbo dogwunu His Royal Highness Ibilinu Eze Jeff Ụkachukwu Eze Jofọwa ọfọmụma Eze bugodu wepụta ụwa igwe ya dị o na Chiwoke na-ekele yinu atụkwa na mmadụ ụjọ n'elu ụwa atụla mmadụ ụjọ n'ụwa ituje melie inu ituje dị mmadụ analago Chiji nọdịnụ Igwe Jeff bilinu ego oyi ka nwanne atụ na mmadụ ụjọ n'uwo anyị wee jebezie n'Ogbunike nụ ka nje zute ezigbo ọyịmụ ọ bụ onye ka mụ na-akpọ nnu ezigbo ọyị ka ajọ nwanne n'ụwa wee kenebezi ọyịmụ Mr. Ifeanyi Dominic Apụsi Obi Ifi Bright Nigeria Limited oke nwa n'Ogbunike nụ na Sangoke na Atafia na Lagos State odogwu balulu na ọ ya adịle ya mmanụ ihe adị ka echi o maka echi ada agwagwunu mebekwa ka isi emezi ọyịmụ atụkwa n'ụjọ atụ na mmadụ ụjọ n'ụwa ituje melie inu ituje titolie gịnụ ituje analago Chiji ịzabete nwepụ inu atụkwa
kwa na mmadụ jọnụ oyimu na chinwe ga-ada atụjọ n'elu maka na onye tụjọnụ emezie ya mụbụ eze ga-akpọtọ n'ụwa maka na dimba na-abụghị alụ mmanwụnụ mmanwụ majazi ofu onye ọgbazi ọsọ mmanwụ achụbịa bịa kasizie ya alụlụ maka na agba akwụlụ ka eji ama nwoke ịgba ọsọ etitọli anyị nụ ije yọbazie nnu ya yọba atụkwa n'ụjọ ije yes atụkwa na mmadụ ụjọ n'uwe Honorable Emeka Ihejiọha bilinu Right Honorable Emeka Ihejiọha omeka fụlụ n'anya former deputy speaker Federal Republic of Nigeria the PDP bulldozer the incoming governor of Imo State 2019 ebe 20K of Mpoto ọnwa na-etiri ọra na Mbaise Ojendo na Ngọkwala ọpụta obie of Imo State niile gbagburu gọvanọ na-atụ anya n'Imo State our next governor imeligolu agbakwa n'ọsọ n'elu welu onye gbalọsọ bụ onye meliri emeli onye gbalọsọ bụ onye tito agbakwa na mmadụ ọsọ n'ọsọbọnanya onye gbalọsọ bụ onye meliri emeli agbalị na mmadụ ọsọ n'oyimu Chifu Jodo Beze Ezako n'obi igolowa n'ọfụnatọ na Chinwoke na-ekele iwu kedu maka Ogbuefi Peter Ọnwụra ezi nwazi Enugu steeti jenu ya na odozi akụ ya Okwuchukwu Ọnwụra Azapete nwanyị ọmụma asalụ ewezi onye agatụrụ ofu nwa fụlụ obodo ya n'anya omeli ọra na-ede mmanụ anyị wee kwubezie maka ya nnu onye sili n'ọbụ asị ya bịazie na
isi zuru ọrụ n'Imo steeti ọkasị akasị na Sango na Lagos steeti nụ ofu osisi na-enye edo na Sogonu Omeliora na n'obolo niile nwanne dị na mba n'ụdị ka ezigbo oyi mụnụ Kristi n'ibu Obudi onye ka na-ekwu maka ya nụ ogbogbo nwa ọgụ oke nwa afọ nwa elodana Mr. Christian Mbọgụ nwachi na-agbalụ ọgụ eze na ya yọwa ọfọbụliye jọfọ ezi nwa sugbu onye yile n'Ogboliye Jọfọ in Oru West local government Imo State. Kino Dozie Akuyinu First Lady nwanyị ọma Omeliora ni Lady Mrs. Ọgamaka Mkpọgụ ezi nwa si ọzọ obodo wee bịa nwanyị ọma mmili doledo nwanyị ezigbo nwanyị Emukris Global World Communication na ihe adịnụ Emukris odogwu osisi ọma pụrụ na Songo odogwu osisi ọma pụrụ na ndị obodo ụmụ enye yile gị eje agụ eji mali obodo amali ọkpụlụ isi zuru ọzọ nọ na Imo steeti ọkpụlụ isi zuru ọzọ na Sogonu oke nwa bịali ụwa n'ujunu ọkasị akasị na Sango ndị Sango ewetagonu n'ọbụ osisi na-enye amụlụ ya otu esi amụ nwa nụ na nna asụsịa nwa n'elu uwe anụ ebele ego ga-eji ọba chukwu ka nwa kazie na amụlụ ya kedu afọ mụtala odogwe na-ekwu maka ya late Mr. Marcel Mbọgụ n'ezi nne late Mrs. Teresa Mbọgụ na nne na nna anwụgo na anyị na-asị ka mkpụrụ obi fazuluzi ike na ndokwa ọ mụtalụ nwa na-elu ụlọ nwa mana ebe ọ bụ na ọnwa eke na chele na ọ bụ nwa na-akwa nne na nna na ọ bụlọ nne na nna ga-akwa nwa fanụ anyị na-asịkwa na anụ udo Emukris odogwu akụlụba yi ga-abụ elisi oke nwa ije yi ga-adị ka ije osimiri maka osimiri adata ifeomi na-emelu ndị mmadụ elika ya ka Chukwu ji wee gozie ya obele nwa mebekwa ka isi emelu maka ọ ga-abịa nwa
asị na onye mere ọgọnọgọ ga-elululu ya nụ na ifeọma mmadụ na-eme n'elu ụwa nọ ya ka Chukwu ji agọzi ya ma ga-elekwala anya n'azụ nụ egekwana sili ndị ilo maka na ndị kwuta kalịkazinu ọnụ kwulu mma ya bụ ọnụ kwekwazili njọ ya mere onye ọbụla na-eme ọgọ n'elu ụwa ya lekwasa Chukwu anya nụ maka ọ bụla mmadụ na-akwụ ụgwọ ọgọ asị na nwata kpakala ibie na nkụnụ ejezizie n'ọbalụ nke na ajọ ọfịanụ ya melụnụ oyimụnụ mebe ọgụ elekwa n'anya n'azụ o anya ndị ile ama mfụyi nụ na osisi ọbụla fụlụ ya tukwenu ya bụ osisi ikuku ga-ekuzi olunu maka na aka Chukwu dị ya alụlụ ije egwu mụnụ amala nkwa onye na-ekwute ekwute n'elu ụwa n'onwere ife na-eme ka lese isi kali aka na-ebu ogidi isi n'aka gị aka bụ ogidi onyijie ya olu n'elu ụwa ị na-enyelu mgbenye aka ọ bụlụ amadi ndị bidoli afịa dị ka aja dị naanị ndị bunyeli modeli kazinu odogwu dị na Alụ Plaza kwa ọnwa every month abịazie na Songolu Plaza gị bụzi agụta na-abịa masị akanụ ndị Sango ekwetago fabụliekwe n'ịbụ ọkasị akasị na Sangolu n'ịbụ ofu osisi na-enye ndonu ọ sị mụ kelelu ya ndị oyi ya nụ ọkasị akasị na Sangolu ndị na-eme ka o si eme ndị flag fa na-efe n'Ogun steeti nụ Kristi si nkele fanu anyị wee kelebe Chief Libat Amasere the General Chairman Chief Executive Managing Director President Foam Nigeria Limited egbe eji ejob of Awidemili the double silencer egbe dondom ezigbo yiri emu Kristi si kele yi o na ọ ya dele yi mmanụ na kụlụba yi ya bụ elisi n'isokwa ụlọ ọkasị akasị na Sango n'Ogun steeti niile gbapụrụ na ọ ya abalị wee jebezie n'ọzọ ụbụlụnụ ka ndị zute ezigbo oyi Chief Ikenna Ọnụigbo ụda eji eke ego 1 na Sango aka na-eri dọsara dị ma ezigbo oyi gị MPC si kele ya odogwu balu ọ ya balụ ya n'izokwa ụlọ kasakasị n'Ogun steeti yo wee jebezie na n'Ogun ka Jesu tezi nwanne ya inu ezi nwanne ya ifulu n'anya n'ọya bad Chief Christopher Mkpọgụ eze na-eri ifo na-ewobi aka Chairman ụmụ onye yile Lagos branch ezigbo nwanne gị emu Kristi si kele yi o
odogwu Emukilisi odogwu agụ eji eje mba ikirigi egbenyi n'izu ọka osisi ọma kwuru na songo isi mụ kelee nnu ya ezigbo oyiyi nnu onye kagie oyi gị na ya na-adị na mmadụ Uchenna anyanwụ ezigbo oyiyi osisi ka nkwụ onowu Igbo niile odogwu agụ eji eje mba ikiliki odogwu agụ eji eje mba osisi ọma kwuru na Luwa matanuwa Buna baluzia genene luwa muno Emesia makulu genemu Onye muno onye chiya neburozino Makana chikelu mwaku oyibonu Genye ya miliogangu Onye kutozina madibe yanu Newelu onye mechinu N'eziokwu n'echi etukanu Lenumu obodo anyị Lenumu n'eluwa onye ekwutozi na mmadụ nuo ị na-ekwuto mmadụ ọbụghị ibu chikele ya ekwutozi na mmadụ nuo lenu maka nụ ka mbienu n'eluwa onye bụ isi ga-abụ eze echi na nna mweza munu eche toga n'eluwa echi dịkwa n'ime kwalizie nwa na onye mụ ife ga-emechi eche toga n'eluwa eche toga n'eluwa eche ebuka n'eluwa eche toga n'eluwa onye kwudozi na mmadụ nuo ewele
chukwu keli mmadụ ka oke n'ife ọ ga-abụnụ na akalaka mmadụ adịkwe ficha nnu na onye aka chukwu dị na lunu na mkwụto ndị mmadụ bụzi na ketenu onye kwutozi na onye chukwu gọzilenu onye na-ekwutọ na ọ bụlọ gị bụ chikele ya maka na onye isi nọdalụ mgbenye tata na o nwere ike chinu ọ bụlụzi onye na-enyenyenụ n'ụwa ada ofu ihunu n'elu uwe aka na-eme ntụghalịnụ onye odili matata bụ ya ka ọ ga-adịle chinu echi ebu kanụ echi dịkwa n'ime polise nwa n'azụnụ ekwutọsị n'ọkwa afa mmadụ nọ na chukwu nwe okwunu onye butezi na chukwu ụzọ okwunu ka anyị lapụlụ Chineke okwunu maka na ọ naanị ya bụ onye bụ ife ga-emechi oya Ilechi nwoke abịakwa na n'ụzọ onye emechi ka njụọma onye emechi chukwu bụ ụzọ chukwu na ya kpazo ụmụ elu uwe ka njụọma onye emechi ife jili wee jụọ onye emechi ndị onye na-emegbu mmadụ imechi akwazi ọga akpọlụ nwa bọyị tinye na chedi oluzie ka nwata tasali afụfọ baba ya ka o welu na bao ka m jụọ gị imechi ife ọ bụ n'ime na do ka ọ bụ chukwu na fukwa n'elu ụwa bụlụ ọgaranya emezie n'elu ụwa bụlụ bọmanụ unobugo na mmadụ na-erikata na ni o mecha ibe n'efele onye na-eri n'efele emechalụ ibe naanị ije enu uwe sike funani ije enu uwe sika n'ụwa onye emechi ka mụ ka na-emenu kechinye ndị mụ ga ka na-emenu ife na-agụo n'odolimanya n'ugbo onye emechi onye bụzi na mụ n'elu ụwa ka lapụnụ mụ ka bilie n'imudonu n'ọkwa n'akalaka mụ ka na-eme nkechinyela onye ya ka m ji ejelu
nwaanyị ọnụ nọ mụta gị nwanne ibu chukwu ọ bụ gị ibu chi kele nwaanyị nọ sọsọ chukwu kele nwaanyị ya mụ ifọ ga-abụ oge gị na ya mụ nwaanyị ya mụ lele nwanne oke kwanye anyị na ya bụ aga ya bụ aga ụmụ elu ụwa na o nwere onye mechinu ka idozie n'ụba anyị ka idozie n'ụba anyị ka asịrị wee na n'ụwa fasi niile ebelelu ụwa asịrị elikelika maọbụ asịrị na-ebute kewa ụmụ ụwa asịrị ajọkakwa ọ dị mma abata na mụ n'ụwa ka mmetụta ka ife na-emezi n'elu ụwa mmadụ dịka chi nwoke mgbe na-ebido egwu m ụfọdụ kweli ekwe ebe ụfọdụ jụrụ ajụ ụfọdụ abịazie tizie na mụ na-eme ibelibe ụmụ elu ụwa gwa egwu na-etinye na-agwa ụmụ welika ife ọbụla ị na-eme ndị biko kwụba aka gị ọtọ ebe ebele ya ọba chukwu na ka onye le gị aka maka na ọ bụ chukwu ka ọ dịle ịbụ ụbọ ife na-emezi n'elu emu niile dilo gbali maka mụ izuzu niile dilo jele maka mụ nkwutọ niile dilo kwuli maka mụ faja na leva nkịtị asị na mkpịsị aka nwata n'ọbụ ya bụ ọfọ ya egwu bụ akala aka mụ nke chukwu nyeli onye ị ga-ejide nke gị n'elu ụwa ma jide nke m kitikiti gbodo kedu ife anyị na-azọzi akala ka onye na-edu ya n'ụwa kechi nyeli mụ ya ka nji ejenu onye bụ nemu maka oluchi onye bụ nemu n'ụwa maka oluchi nyelu igbu ome egbuo n'ụwa ị ga-ata amata igbu ome egbuo n'elu ụwa ị ga-elinye anụmụnụ lanụ maka n'ụwa ambie n'egwu lanụ maka nụ ka nzo okuchi gbolimuo okuchi gboli n'elu ụwa n'ọbụ egwu okuchi gboli n'elu ụwa n'ọbụ egwu onye bụ nemu onye bụ nemu onye bụ nemu n'elu ụwa onye bụ nemu onye bụ nemu onye bụ nemu n'elu ụwa onye tụzina m onye tụzina m onye tụzina m bie m ụwa onye bụ nemu ụmụnne onye na-echi ụwa m elu uwe m ụmụnne m lenụ maka n'ụwa ka ntụ ọkụchi gboli m n'elu ụwa onye tụzina m ị na-egbu m ọbụbụ ibuchi ikele m enu maka n'ụwa onye tụzi na m onye tụzi na m n'elu ụwa m enu maka nụ ka m enu maka nụ ka m n'ụwa m ajụjụ na dum ụwa onye mechi ajụjụ na dum ụwa onye mechi onye m ụbọchị amụrụ m onye m ikpe mụ na chi onye m ụbọchị amụrụ m onye m ikpe mụ na chi ife mụ na chi mbali n'ụwa n'ọbụ ife mụ na chi mbali n'ụwa n'ọbụ egwu
Olugwa galaka mo Uketuku nyeloshe Ige bumu wanu Makonu chifu
ụbalị n'ụwa n'ọbịa ka mụ ga-eji na mmeta mma n'ụwa ụmụ ụwa ya ka ga-eji na mmeta jọ n'ụwa o n'ọbịa ka mụ ga-eji na maka n'ụwa bụ afịa ya onye gụcha ike ya ọla nwanne m o ezi oyi atụ n'ụwa n'ike nne efuola n'ụmụe maka onye mere ọ na bili amara eji eto mmiri apụtụtụzi oyi gị na-ekwe nwanne egbulu nwanne ya maka ibi ego oyibo ị na-egbuji nwanne gị ị na-echetakwa ụbọchị ọnwụ gị mata na ụfọdụ ụbalị afa bazie nwanne gị maka ego oyibo nkoli ego oyibo welina gị gwa ọgwụ ego epụtidebe elu ka m tụọ gị ya yes milionie mba ezi oyi atụrụ ụwa n'ike ụwa bụ afịa onye zuju bayona nwanne m ụwa bụ afịa onye zuju bayona ezi oyi bụ biko nwelu nwayọ onye zuju bayona onye jizi n'ike bụ ụwado onye zuju bayona nwanne m ụwa bụ afịa onye zuju bayona ezi oyi ụwa bụ afịa onye zuju bayona amala unu efugo na mmadụ adagbana n'iyo gị n'ọsọ nnu mmadụ ada-ebute chukwu ya ụzọ nnu onye bụlu chukwu ụzọ n'elu ụwa kala o jebewuzi onwe ya n'ọsọ nnu ka anyị weli nwayọ zobe ndị elu ụwa kala maka na elu ụwa ka bafịa nnu onye nzuchuba ya obulu nnaba ka anyị gbaghara ijizi ike m ụwa kala onye weli ike m ụwa wuo ya na eji ike m ụwa n'ọkwafa mmadụ na chukwu nwezi ike nnu ife bụ na ka na-eme n'elu ụwa ka alapụluzie anya chukwu nnu na ọ ga-akali anyị mmanụ amala ije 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 egwu mụnụ ego dị m ego dị njọ ife ego na-eme n'elu ụwa n'ọkalịla kalị ego bụ mma nwanne m ego bụ njọ ego dọlị waga waga n'ime ọfịa pụta n'ụzọ jụ ọbụ onye ego na-eme ka udo dị ego buteli ọgba aghara nwoke lụrụ ụlọ mali mma wepụ ego oyibo nwaanyị mali mma karịa wepụ ego oyibo ịbata ego na nwata obodo na-akụlụ gị aka ife ego na-eme nwanne m ọkalịla kalị ijili nwayọọ chọba ego ụwa ife ụwa kalị gị mma ị na-achọ ụwa n'ike ị ka nnabatali ego oyibo ma bịa jiri ya were ụlọ ma ya afọdụ ịnụ nwaanyị o maka na ego na-egbu mmadụ mgbe ndụ na-atọ ya ụtọ ezi oyi ka m jụdịa gị a na-agbanụ agbanụ alacha aka agabanye ya n'uko ezi oyi welụkwanụ nwanyị maka n'ụwa bụ afịa onye zụcha ke ya ọna nwanne m o ya melu jizi achụ n'ụwa n'ike okenye bali afa n'elu ụwa bazi akụ na-akpọ ọ bụ dị nke na-akpọ dị wepụta akụ na-akpọ ma chezo n'ofu ụbọchị ị ga-alapụlili akụ nazie ụlọ elu gị niile ị ga-alapụ kacha wee na moto gọzi 20 ị ga-alapụlili ya wee nazie nwanne m nwoke ocheta
kwafia onye zuju bayona ezi oyime onye zuju bayona ejizi nika kagemu wanu onye zuju bayona ejizi nika kagemu wanu onye zuju bayona onye jizi nika kagemu wanu onye zuju bayona enu waka kwafia nu onye zuju bayona anemu kwafia onye zuju bayona ezi oyime kwafia onye zuju bayona kadibi na chulu onye zuju bayona obike nwezi antiti onye zuju bayona asino onye nwezi kinelu onye zuju bayona ilo chia ya rochia onye zuju kakanjo rota ezi oyi onye zuju bayona onye zuju bayona onye zuju bayona anemu kwafia onye zuju bayona kwafia onye zuju bayona anemu kwafia onye zuju bayona onye jizi nika kayemu onye zuju bayona onye jizi nika kayemu onye zuju bayona onye dobuzi n'onwere n'onu onye zuju bayona elu ụwa onye zuju bayona maka Naijiria chọrọ ndị ndu ọ bụ ụlọ ndị ọchịchị ndu maka na o nwezi onye ji n'aka nụ na mụ bụ Chinwoke na-ekwu na-asị n'ọkpụ ụzụ chọrọ igbu ogene nụ ya buru ụzọ lee n'egbe anya n'ọdụ ọ malụzi ka ọ ga-esi wepụọ maka babado na-asị bụ elu ya nwanụ ọ bụ egbu ọnwa ị ga-etiwukwezi ka ọnwa onye bido n'ife ọma mmenwunu wele ka ị ga-emenwunu o wedịla anyị ma na Naịjirịa nkwa Naijiria na-enu uche onye achọghị ya onye achọghị ije njichacha na-enu uche ji were onye achọghị ya onye achọghị ije njichacha ife onye chọli ka onye achọghị na-enye ya ya onye achọghị ije njichacha Awụsa lezie onye cheji achọghị were ya nu onye achọghị ije njichacha ndị olu oyibo onye achọghị ya onye achọghị ije njichacha chenji ka chọlụ onye achọghị ya onye achọghị ije njichacha n'ezie nu chenji onye achọghị ya chenji onye achọghị ije njichacha ya bụ ike bụrụ Naijiria tata asị na onye gbọbanye ọkpọkọlọ ụmụazị eweli ya kpofuzi afịfịa nụ melu anyị ji nọdịzie n'ohu n'aka ndị anyị ka mmanụ ụmụazị Naijiria ewele gị iwe gbafusie na mba ofesi dị iche iche ebe fa na-achọ ọdịmma fanụ indeed Nigeria have received a lot of changes abi country people una still want more change no. Nigeria lẹ́nu jẹ́
achọghị ya anyị achọghị ije njichacha Yeluba na-esi eche anyị achọghị ya anyị achọghị ije njichacha Awụsa na-esi eche anyị achọghị ya anyị achọghị ije njichacha Ụmụ Igbo na-eche anyị achọghị ya anyị achọghị ije njichacha chenji ka chọlụ anyị achọghị ya anyị achọghị ije njichacha anyị achọghị ya anyị achọghị ije njichacha nkwa asị na onye gbakute ya nnu o jeghị bezie na nịnụ na amaghị esi nnu ya kpatara na nne dị atụtọrọ mana osi nne ọmadụ esikwe kwada onye taimi ya gwugolunu ya jikwala na ọ chọrọ extra time maka na onye dali ezamunu bụzi a na-erepiti si klas onye aghọlizi n'onwe enu ndị na-achọ ka fachi ọchịchị n'ugbo na Naịjirịa na fatizi ka aja dị na nene onye ifulu si na ya gashi na ya chịba Naịjirịa tata ife dị mmanụ eje nyezie ya ọchịchị nụ ọpụta mabazi ụkwa n'iwu ọlụnụ ọ gadabazie nnu ọ na-epete n'olisa bi n'igwe ka anyị na yozinu ojilie ka anyezi anyị onye zinu
Nigeria obodo Chukwu chọli mmanụ ife niile nọdị ya nuo milion ụmụ dị ya nu n'ife olili juru ejunu mmanụ eji akpụgba ninu oyila gasị mineral resources eji mali ụwa niile nọdị na Nigeria kedu ife anyị na-azọzinu oke ọchịchọ Nigeria bebe na-ebelenu ka ife niile wetu mmanụ na ndị ọchịchị emenanụ anyị chanụ onye ifulo si na ya gachinu twelunu mu vote na mbanye n'ife ya domani aga m etinye ilokolotanu n'ebe niile aga m etinye ọkụ n'uwo street light na n'ubi etinye goolu ga na-abụ ebe niile ụmụ anyị ga na-agụ akwụkwọ n'efunu ife aka ọ ga-agwa anyị o mezie mistake banye n'oche obido mebe ife masịrị ya ndị tele ya vote aghọlizie ekele ka akwa n'anya nụ maka ịmata amata na ọ lachalụ nwa agadi nwaanyị nọ wee kwanyezie ya n'ọbịa na o mechaa na ife gụlụ ya ga-agwakwa ya ọzọ na ọ ga-achọbakwa agadi nwaanyị maka na ọ ghatala ewu n'ọnya na ọ ga-ama na igwe a na-enefi alụ ụfọdụ jiri chenji melechonu na chenji ka oge ji chinu na o mesịa banye n'ọchịchị n'ife niile ga-eche gizinu banye amaghị na ogbu oge nwere plan agadi nwaanyị na inine ka o lienu inina na-eche ka oge sibazi na agadi nwaanyị afọ nnu